ụtụtụ ọmanụ ụmụ ọdịnala Igbo aka m bụkwa onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite abụ m onye isi nchụaja na Ugochi tubelu na tempụl anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, ọ ngalaba na-afụ maka ịgbasa evangelization. You can call me an ordinary evangelist. Abụkwazi m onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. We are streaming live from my Facebook page, Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Na anyị bịago n'oge awa nke eziokwu. Ihe anyị ji wee bịa n'ụbọchị taa bụ eziokwu niile ị kwesịrị ịma the way it is. Onye ka anyị ji wee bịa. Ọ bụ na mmecha introduction anyị ga-agbarịkwa egwu mee okwu n'ala n'oge awa nke eziokwu, na egwu anyị ji abata bụ egwu belong to the temple. The music rightly belong to the temple. Ọ bụ ngalaba na-afụ maka ịgbasa ozi ọdịnala Igbo na temple bụ ndị wepụtara ya bụ egwu. Egwu akpọrọ ndị nkwa group Ogbuefi EZE-ANA Ugochi tubelu rụzi ya bụ egwu. Oge na-adịrị anya ya na ha akpa nkata maka ihe wepụta na vidio. Anyị wepụta na vidio, ọ ga-adịkwa na our YouTube channel. Anyị nwere YouTube channel agbọrọ Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite TV, ordinary TV. Yes, I created that TV station. So yeah, fear about download. My daughter I did audio na video. Na YouTube video. So I want to upload a video. I got upload here there. You can go there and download it free. Then ka we keep kwesịrị ịma nke ọzọ zi ọkwa dị mkpa bụ echefuna na o nwere aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa June, nke ọnwa July. Ọ ga-ebido na July 6th. Ichi isonye na aja, ihe ị ga-eme bụ isendịrị message na WhatsApp 08057837672. Ọ bụrụ na ịbụ onye ọfụ na ide so ebu na aja mbụ, ihe ị ga-eme bụ isendịrị message, isendịrị gị account number, ị ga-eme donation token to the account. I forward right 3 prayer request. Nke bụ eziokwu bụ na aja akọwago m ọtụtụ mgbe. Aja bụ aja nna achụrụ onwe m. Letago aja nna achụrụ onwe m since year 2020, and that aja nwa nna achụ ebunigo m enu. Ndị mmadụ afụrụ anya ejigo m aja ebunye m enu n'ụzọ pụrụ iche. Ihe ọbụla m yọrọ ka m na-enweta. Aja nna achụrụ onwe m, mana emesiala ọtụtụ ndị mmadụ na mkpa dị iche iche dị too much. Ọtụtụ ndị mmadụ ọnọdụ ha na-agụ akwa, ọnọdụ ha na-agbawa obi. Ụfọdụ wee ebe na-akọwachara m problem ha. Ihe mmelụ bụ wee yọọ ma ezumezu si akịrị ihe a ga-epresent na nwere ndị na-akụ ọta dị egwu. Imagine somebody, a only son, travel outside the country to onye weta ihe ọma were aka n'ụlọ 10, 15, 20 years. Ọ ka na-akwụgharị n'obodo oyibo, nwere kaba moto, nwere ka m ụlọ nkịta ọlụlọ. Ọnọdụ ụfọdụ wee na-agbawa obi wee jụọ ma ezumezu ha wee sị m mee ya bụ aja ka ọtụtụ ndị mmadụ na-eso na ya bụ aja. Aja nna achụ since 2020, and ị gaje nene my video since 2020 ruo now. Ọ bụrụ mmadụ ga-agwa gị na anyị na-emove from strength to strength. So all November last year 2021 ka a sị m mee ka ndị mmadụ na-eso na ya bụ aja. And I can tell you, if you can believe and so in aja, you will start seeing changes gradually. It's not magic, but you will start seeing improvement gradually. It have worked for others and it will work for you. So it is when Anyabaja. On a bite to Anyabaja for 14 days. Then the last 14 days here, Agwu were Mesaraka, the Madi Kwango. Echefwan Ugochi tubelu na temple. Anyị na-enwe ngalaba na-afụ maka inyere ndị mmadụ aka. Ndị mmadụ na-eturupu mana agụ dị kịta, ndị mmadụ na-eturupu na temple on daily basis with one problem or the other. Yes, like yesterday, ọtụtụ ndị mmadụ bịakwara. Na-enyere aka dị iche iche. Nwere agwụkwa gị erotakwana, echefukwana na echi bụ 29th. Ngwara na onwe ndị anyị ga-enye giveaway. Ndị ahụ giveaway ga-abịa in 3 batches.
on the friends and well wishers. On the photo the fans, I one and do one at no. I am a big I get share among these 3 categories of people. Now, all he was Rema. Then on was the Ndozo, another group, they were actually hard to into petty business. Then they are serious to go into those petty business. Then what they do? I got our future plan. So that's I get you when you have support grant, as in maybe kind of maybe 30,000 they go into maybe do those small business like frying chin, the fruits and vegetables, and then they should go into fruit business and so many things. And they should fry that may have frying of it and maybe bonus and rest of them. Then after this car gave it tomorrow, then we compile the names of those people. Our mission actually is to help people. Yes. So now, and because now you believe, Luna, givers never lack. Yes, there is benefit in giving. When you are giving, your hand is open. And once your hand is open, believe in me, their hands will not come back to you empty-handed. That is natural laws. Now, so that is this. That is that. So, cause us able. Echefuna isiokwu anyị ji bịa n'ụbọchị taa. Isiokwu anyị ji bịa n'ụbọchị taa. Ihe niile ị kwesịrị ịma gbasara agwụ. Mana before then, anyị ga-eme okwu n'ala ka anyị gbaa 1 or 2 tracks before anyị banye na nkụzi a pụrụ nnukwute iche. Nkụzi a ga-echange lives. Yes, nkụzi a ga-echange lives. So ọnya bụ nkụzi anyị ga-eji wee bịa n'ụbọchị taa. So gee ntị ma gee ntị nke ọma, share the link, invite your friends and well wishers ka a bịa nụ from the horse's mouth ka a ghara isi na ọgụ masị. So that is the thing ị kwesịrị ịma. Nke ọzọ, o nwere ihe mmadụ ọtụtụ ndị mmadụ adịgo ndị m ụdị jụọ m ụdị ajụjụ etu anwa, ma let me sound it very clear. O nwere ụfọdụ ihe ịma na-eje na-etinye aka na ya, like ndị na-eje asị ndị mmadụ na ha chọrọ ịkpọpụ obodo oyibo, mana you must come and take an oath. I don't do such thing because it's a modern day slavery. Yes, I don't do it. People have been saying it. I said no, I don't do it. Today another person called me for such. I said no, I will not, because this is a modern slavery. If you know what they are taking our young girls out there to do, you shed tears. If you know what these Anyari people are subjecting our ladies to, shed tears. You understand? It's gonna need region. This is not the same. Agwu abroad the same. It can be great if you ask and know what is your calling. Kuse quarter. Mana kai gbagoro egwu. No coaching.
Gagazie n'afọ ọdịnala bụ nke ọ dị mma. Ya gazie n'afọ kwere n'okwu Chineke kwere ya gazie n'afọ ọdịnala bụ nke ọ dị mma. Ya gazie n'afọ ọnọdụ wedari n'ụbọchị ogbumala ndị na ya na-adịghị ọnọdụ mmeri ebe na mkpụrụ ebe ebe mara mma ebe dị enwewo ọnọdụ chelu wee na-arịgo n'ụbọchị dum obi ụmana ka ndị na-arịọ n'anya ebe ọnọdụ ndị chelu Chukwu kparị ka m guzo n'ebe dị elu nke mara mma ebe dị elu bụ ọnọdụ n'anya ebe ọnọdụ nke dị elu ka m guzo n'ebe dị elu ebe dị elu bụ ọnọdụ n'anya ebe ọnọdụ nke dị elu ọtọ ịmụta ịna-atụ ebe obi nara mmiri ma ụfọdụ na-atụ egwu oriri anya ebe dị elu Chukwu karị ka nguzo n'ebe dị elu nke mara mma ebe dị elu bụ ọnọdụ na-adị ọnọdụ nke dị elu achọrọ m ịdị nsọ n'ụwa guzosi ike n'ime ọnwụnwa okwukwe nke na-ezipụta abụ dị nsọ n'ebe dị elu Chukwu kparị ka m guzo n'ebe dị elu nke mara mma ebe dị elu bụ ọnọdụ na-adị m ọnọdụ nke dị elu ebe dị elu nke mara mma ebe dị elu bụ ọnọdụ na-adị m ọnọdụ nke dị elu ọchịchọ mbụ na ndụ dị elu ka m chọtama amarịrị ọma na-arịọsi ike n'ebere nke n'anya ebe ọnọdụ nke dị elu Chukwu kparị ka m guzo n'ebe dị elu nke mara mma ebe dị elu bụ ọnọdụ n'anya ebe ọnọdụ nke dị elu ka m guzo n'ebe dị elu nke mara mma ebe dị elu bụ ọnọdụ na-adị m ọnọdụ nke dị elu ebube juru garuo chike mmadụ ochie ebube juru garuo mgbagha adịghị ya ebube juru garuo chike mmadụ
ebube juru garuo mgbagha ya ebube juru garuo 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 ebube juru garuo mgbagha ya ebube dịka uwe ebube dịka uwe mgbagha ya ebube dịka uwe ebube dịka uwe mgbagha ya ebube dịka uwe mgbagha ya ebube juru garuo ebube juru garuo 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 mgbagha ya okpukpe m dị n'ime ụlọ Chike na nna ha okpukpe m dị n'ime ụlọ ndị na-eme mma okpukpe m dị n'ime ụlọ na nna ha okpukpe m dị n'ime ụlọ ndị na-eme mma okpukpe m dị n'ime gị Chike na nna m ha okpukpe m dị n'ime gị chi onye na-eme mma okpukpe m dị n'ime ụlọ ndị na-eme mma okpukpe m dị n'ime gị Chike ndị mgbe ochie okpukpe m dị n'ime gị Chike na-eme mma okpukpe m dị n'ime ụlọ Chike na nna ha okpukpe m dị n'ime ụlọ ndị na-eme mma Chike na nna ha okpukpe m dị n'ime ụlọ ndị na-eme mma okpukpe m dị n'ime ụlọ ndị na-eme mma okpukpe m dị n'ime gị Chike na nna m ha okpukpe m dị n'ime gị chi onye na-eme mma okpukpe m dị n'ime ụlọ Chike na nna ha okpukpe m dị n'ime ụlọ ndị na-eme mma okpukpe m dị n'ime gị Chike ndị mgbe ochie okpukpe m dị n'ime gị Chike na-eme mma okpukpe m dị n'ime ụlọ Chike na nna ha okpukpe m dị n'ime ụlọ ndị na-eme mma cái đó bia bà cái đó bia nhẹ bà cái đó bia bà cái gì nó cái của xe bà daalụ nụ abịago n'oge awa nke eziokwu anyị asịgo ka anyị megharịa ụkwụ n'ala gị onye ọma na-ege ntị asị m ụtụtụ ọma asị m na tata bụ afọ ya fọtara gị ihe ọma ma fọpụ ihe ọjọọ abịago m n'oge awa nke eziokwu wee na-ekwu na ọdịnala bụ ụzọ ndụ ọdịnala dị asọ ọ bụrụ onye ọbụla
nke a anaghị eje ụka ọsọ na ya bụ onye ọdịnala. Ọtụtụ ndị mmadụ enwere so many crime now. Ọtụtụ ndị mmadụ na attribute crimes n'afọ ọdịnala. Ọ bụrụ eziokwu na mmadụ anaghị eje ụka does not make the person an ọdịnala person. Ị ghọtara ya? Na mmadụ adịghị eje ụka does not make somebody an ọdịnala person. Ọ bụrụ na hear my voice and hear it clearly. Ọdịnala does not support crime. Ọdịnala does not support taking somebody's life whatsoever. Ọdịnala does not support living promiscuous life. Ọ bụrụ na ị si n'iwu onye ọdịnala na ị na-asọ nsọ ana, ịkpọ onwe gị onye ọdịnala, onye ọgọ mmụọ, mana ị da-asọ nsọ ana, nwanne forget it, bụrụ onye ọdịnala. Ihe mere ka ị bụrụ onye ọdịnala bụ onye ọdịnala simple means onye na-asọ nsọ ana. Ị ghọtara ya? Etu esi wee sị na o nwere ndị bụ Christian na ha bụ ndị na-eso nwoke a na-akpọ Christ. Ebe ahụ ka a nọ ebe ha Christians na-asị na ndị a bụ ndị na-eme ka na-eso nwoke a na-akpọ Christ. Ị ghọtara ya? So na Antioch ka a nọ ebe ha ya. Now ọ bụrụ na ị bụ onye ọdịnala, ị kpọrọ onwe onye ọdịnala, mana ị dị asọ nsọ ana, nwanne forget it, bụrụ onye ọdịnala. Ị ghọtara ya? Ọ bụrụ onye ọbụla na-egbu ọkụkọ ma onye ọbụla sịrị na ya na-eme nsọ, abụrụ ihe mmadụ kwuru na ya bụ ka ọ bụ kama ka ihe mmụọ kwuru na onye abụ. Ị ghọtara ya? Enwere ọtụtụ ndị mmadụ na-practice a lot of things in today's world. Ụfọdụ ndị bụ na-practice so many things abụrụ even Christianity. You will see them on social media. They will be trying to twist what is called ọdịnala into something else. So nwere ike ịpụtara akụzi, they are spiritually, some of them are not even. Some of them are, can I call them atheists? Yeah? Some of them are even atheists. Some of them are don't believe into so many things. But how about the twist here now? Not to confuse some people, ignorant people, yes. A core ordinana. Obogana na this 10 commandments I kusiri. Na gị nwa adịghị follow ya, forget it, bụrụ onye ọdịnala. Ị ga na-asọrịrị nsọ. Yes. Ị ga-asọrịrị nsọ, and ị ga-abụ onye na-maintain harmony in creation. Now, ihe anyị ji bịa n'ụbọchị taata bụ ihe ị kwesịrị ịma gbasara agwụ. Enwere a lot of diverse opinion and ọtụtụ ndị mmadụ na-ekwu so many things. Then gịnị bụ agwụ? Agwụ wụ spirit not behind every man's gift. Nye ka a kpọrọ agwụ n'ọdịnala Igbo. The ancient book says, the gift of a man maketh a way for him. Meaning, it's only a gift that will make money. That is, you only do that, you will only be known because of the gift you have. So that spirit that is propelling that your gift is called out. Every human being has out. Yes. But the difference is that some people, their agwu is so mild. Some people, their agwu is for their own personal use. When they need agwu had the root, that is agwu have for their family. Or when you can say when you work at your for, manaka job for your own family. Or when you come on or go abonye gano. Ogologo ndụ na ngwurube nna gị ka i wee bụrụ aka ji ọfọ ngwu, ka ọ bụrụ na ọgụwa ga-abụ okenye, ka ọ bụrụ gị ga-abụ onye ga-abụ rallying point, ụmụnne gị niile gị nwa ga-abịa ekwubiri ha okwu dịka okenye, ikwuchi okwu iti ọfọ na n'ọdịile. Ghọtara ya? Ịnọ ka the mouth of the gods in your own family. Yes, agwụ. Ị nwere ike nwee agwụ, ọ bụrụ na agwụ nke gị bụ agwụ na-aga anụ aha gị na mba dị iche iche. Na ndị mmadụ ga-esi mba dị iche chọrọ gị bịa ka mmadụ. Ije na agba ochie, even all the prophets and the priests of the ancient time, they are not in the same peninsula, they are not in the same rank, they are not in the same, the sagacity are not the same. O nwere ndị agwụ ha dị nnukwute ude. Ịghọtara ya? E nwere ndị ọzọkwa bụ ndị akpọrọ ọlụ mana agwụ ha edere ude. Ogwo nation book,
O nwere ndị agwụ ha edere ude ruo nke Jeremiah ma ọ bụ Ezekiel. But that all called ones. Example, Jonah bụ a called one. Mana ime eji agwụ Jonah na the sagacity of Jonah wee compare nke Jeremiah ma ọ bụ Ezekiel. Etu a ka ọ dị or Samuel. And there are so many other people. I just want to use it as example. So agwụ mmadụ niile abụrụ ofu. Now, agwụ, the sagacity of your agwụ depends on the area actually cover. Onwere onye bụ a prophet of nation. Ịghọtara ya? Nwa onye bụ onye akpọrọ ọrụ n'ụdị nke ya. The most important thing is for go ịchọpụta the area of specialization. Onwere ndị akpọrọ ọrụ, enwere agwụ dị iche iche. Enwere agwụ mmiri, enwere agwụ enu ala, enwere agwụ ọhịa, enwere agwụ nka na ụzụ, enwere agwụ mgbọrọgwụ na mkpa ahịhịa, agwụ dị iche iche. Example, agwụ mgbọrọgwụ na mkpa ahịhịa, ịbụrụ onye nwere ọgwụ mgbọrọgwụ na mkpa ahịhịa, agwụ ya so gị. Agwụ mgbọrọgwụ na mkpa ahịhịa ga na-agwa gị okwu sị gị ihe dị etu a, mmadụ nwee mkpa dị etu a, bịa kọwachala gị. Agwụ ga-agwa gị gị je kpara ihe dị etu a, kpara ihe dị etu a nye onye dị etu a ka o nwere onwe ya. Agwụ. Ọ bụrụ the modern world, ụdị ndị dị etu a kwesịrị ije kụwa ọgwụ bụrụ ndị oyibo kpọrọ pharmacist. Yes. Ọ malụgo na o weta chlorophyll, weta nka and this net mee ya etu a, ọ bụrụ ọgwụ malaria ma ọgwụ nka. Agwụ ya ịmụrụ na this ihe niile na-afụ ma antisinet ma ọgwụ nka ihe niile abụ mmadụ fabricate ya. Yes, ọ mmadụ nwetara an idea. Ịmụrụ na o nwere ọtụtụ ndị na-ekreti some certain medicine. Agwụ ya agwa gị na o weta antisinet, weta chlorophyll, weta nka na ọ ya agwọ ihe dị etu a. Then ọ bụrụ na o put the composition into two. Now o nwere ike test run ya with maybe rat or whatever or other animals, and it works. Now or go through lab processes. Now man na this thing nwere ike ịlụ ọrụ na human. Ọ pass ya through normal test na ndị ọgwụ ọrụ ha approve ya. Asị na onwe na that number. Ghọtara ya? Etu a ka nsị makwara gị atụ n'ọgwụ ọgwụ. Ijikwara onwe gị kere maka ndị m na ha ji wee malụ. Na-enwelu agbọrọgwụ dị iche iche na ahịhịa dị iche iche eji eme nke. Ịmara, okay now, ọ na ịmara na-eweta enwere ndị nwere ike ịma na-eweta okro. Yes. Na okro o nwere ka esi prepare ya. Ọ bụrụ a helping stuff to ovulation nwaanyị. Ịmara. Eji bịa mara gị atụ. Now, there is so many things. Enwere ndị bụ agwụ nka na ụzụ. The head is full of creativity. Now, ọ bụrụ na family enwere agwụ nka na ụzụ, enwere ike ya forefathers will go Smith. Your father will, your grandfather will a go Smith person, and so many other things. Now, you hope that agwụ nka na ụzụ na bono. Ejoku na go Smith na adị ewuzi now, but you can see that agwụ ahụ ọ bụrụ na ichukwu agwụ gị, ifuru ị ga na-enweta inspiration on how to create things. Don't you know that this is the architectural work in our designs in our fununo, more designs in our funa moto designs. Or somebody is somebody that created it. That is agwụ. Every onye na-abụ mgbe ụfọdụ ịnọcha ya spiritual exercise to raise your meditation. Mmụọ ga na-agwa gị okwu and mgbe ụfọdụ put into practice omezu. That is agwụ. Now, amagoro nga examples of agwụ. Go? O nwere ndị agwụ ha bụ ịzọ ndụ. Nwee ndị agwụ ha dị agwụ dị iche iche, nwere ụdị agwụ dị iche iche. Mana ihe dị mkpa bụ gị ịchọpụta ihe bụ agwụ gị and they try to activate the spirit that is your agwụ to put them into use. The activation of your agwụ is the spirit, is activating the spirit behind your calling, your gift. You can only shine if you discover your real talent. Like the ancient book says, the gift of a man make it a way for him. Now try to know what is your gift, what is your calling, and try to activate the spirit behind that gift. That is the only way you can excel in life. No shortcut. One, ọ bụrụ na agbagoro ka ị ga-esi masị na nwere agwụ minus simple science ị ga na-enweta na inwe calling. Ị nwere ike bụrụ onye mmụọ na-abịakwute
more na elements normally visit you in many forms. More you're only able clairvoyant. N'iwu onye na-afụ ụzọ, that is na-abịa egosi gị ihe na-afụ nọkọta ife ọ dịka omeka asịkpọ television. Ma ọ bụ n'ịbụ onye na-anụ anụ, you hear voices. Ma ọ bụ n'ịbụ an intuition person, that is intuitive perception. That is, your intuition is always your heart. That is this voice that normally tell you something inside the heart. And once you follow the voice, it happens. That is calling. So there must, if you have this great call to serve public, then your Agwu do that. But like I always say, if onye na-abụ ịlụ ọlụ mee, if onye na-abụ egosi ihe, ma ọ nọkọta n'etu ifu onwe gị baa into trance, ifu onwe gị maybe na ka ị nọ n'obodo dị obodo ọzọ, ma ọ na-egosi gị ihe nwere ike nọkọta mee ka ụlọ buru gị, you doze off a little and you see some vision and it don't come to pass, then ihe niile abụ early sign to show you that there is something unique about you. Are you somebody that whenever somebody provoke you, the person will pay for it? There are some people, if you provoke them and they are mad at you, believe in me, you will never go scot-free. There are some people, if you provoke them, go to your shop, immediately go, you come back home empty-handed. The person might not even say a word to you, but the person is very angry because of what you did to him or her. Believe in me, that day, that day will not even find their footing. That day. Man, when they are happy with you, believe in me, you will sell. I remember when we are small, we used to live in the house of then Face Me and Face You then at Onitsha then, when we are very small. Then that time you will see some people in the compound into various kind of business. I noticed one thing for sure. Some people, once they prepare their market, they will be calling me to come and they lift their market. So what I say, give me here, and sometimes the person goes, the only go on time. There is this is that is following you. And once somebody believe in you and they believe that that faith in your calling can manifest in a business. So that is the thing. So overall, notice in your personal life experiences, then odd likely he goes to the email with the Bazia family. Eba family, I want to have a wagon in where Agwu. Kabaro find their out or their Agwu, the level. Like him now, but them man family. Obron and Basia for chop that in will call. Yes, in where Agwu, yes. And like I always say, everybody will call. Yes, there is a reason why you are called and allowed to exist in this gross material world now. And go that no one can for your own personal experiences. It could be for your family. It could be for the general public. Now, that depends the level of your Agwu. Now, then what you must do, one, I will find out now that Magna for Batani Agwu. This Agwu Agwu for personal, Agwu for familiar, or Agwu Generiaka, Ideude for public. Now, I want to say Agwu for your personal use. I will advise you to be heading out. Keep doing your business. You get go. More now, myself for Bruna. Now go give Agwu for his own. You may be not going to catch you for. I will never ask you to go and start work because I'm an Agwu. The small. He knew Messi heading Agwu. On war for maybe now good ben now, but change our offer. Maybe head now good ben again. Restore the family offer. Then you wouldn't know Kubioku, Nishi, your siblings. You go be a day. Chidi madi ho my name, but I will never tell you to go and start work. Oh, well, only be the all, man. I go na wahaba. You tell ya, you put an Agwu ya when you call Burundi were just little Agwu. Any draw the code, ye be do say to oh, yeah, but an even in Christendom. You have some people
How not going into administration? They are into administration 5, 10, 15, 20 years. They are still under one warehouse. Even their member strength are 50. This is somebody that have been ministering for the past 5, 10, 15, 20 years. It's not progressing. The reason is simple. It's simple because his Agwu is just average Agwu. It's not supposed to be there. It's not a must that once you have call. Yes, you might have call. You might have call. Man, call him when you can also so. KJ, but I can't do a phone. No, go on. Can you could be okuni see that no munegi without biade? You know, I put you when you be the church, more be the ministry, more be the dibia. EJBD if you need a wiji, if you na ne non kepe. You know, and well, some of the past imagine now example. Imagine Agwu ye the bonwell. Compare Agwu one local pastor on the street, not a one, two shop for the past 5, 10, 15, 20 years. At the Agwu, is it the same? Yes, I'm Majugo. Agwu Hana of fear. You go? So, one that one a Jodu Neji, but I want to pop. Yes. So, now, if I am there out on Agwu, do now, but go out for man Agwu, how we get in here with Pate, go we get in there do that. You got out in the vineyard of the Lord. While the Kuru Guno. You can't even pay for you can't pay your bills. You can't take good care of you yourself. In your job, waffle, Karo de Awu de Ham. Agwu and Agwu, no, you hollow. Let I go? Only Coboni have Akurana Kagewu, has Yagugi. Go back to your business. It will put political juggernaut. If somebody wake it, I want them to Hanege. It will be a business mogul. He need to chukwa Agwu gani ihu ahia gi. Ka ogoro no sege bosara ga na ele. Whatever you are selling, you will be selling. Because now Agwu get back like ni nwere Agwu ahia. You got idea? Any business you venture in must be successful. That is Agwu. You got idea? There are some people that are business Agwu. They are business magnets. Anything concerning business, once they invest in that business, they bring their idea and the expertise in they will sell. Because there is no competition in destiny. You know what I mean? So the level of it is that there is no way more in a ball no new hall Agwu and Agwu. Agwu and Agwu man of whatever apology. Yotadia? Ụfọdụ nwere ike Agwu ya adịzie too small. Ihe mere ike ọchọwazie ka ọgwọta ọgwụ. Ọchọwazie ọgwụ ya agwọta ka o tinye na ihu ọrịa ka ihu ọrịa wee bilie Biden ọchọwa okite. Yotadia? O jiri go ọgwụ. Ọ ja bata ụfọdụ nwere ike nọkọtakịrị esi na onwere ụfọdụ ndị mmadụ na-aja eje achị ka eje gwọọ ọgwụ a na-akpọ crowd puller. Ọ dịkwu na among the pastors, ọ dị na ụfọdụ ndị dibịa. O jeje gwọọ ọgwụ crowd puller ahụ ihe ọ ga na-egburi ya ezi. Ọ ga na-egburi ya ọbagwụ. Ọ ga na-egburi all those funny animals in the name not ka ọ na-epulu crowd. Ịghọtara ya? Maka na those animals nwa anụmanụ na-amụ barakata ụmụ. Ọgwụ ka ọ na-agwọ, ọ bụrụ nwere call ya o nwere call mana call ya dị very small. Ihe o kwesịrị iwe chukwu Agwu jee n'ihu ọrịa ka ọ nọ n'ihu ọrịa debe ude. There is no way the Almighty, the ezumezu ga-akpọ gị kpọcha agha ọrụ kwuo ụrọ ntị of ebe ị na-eme administration. Ebe ọ na-akpọrọ ọrụ. Ịghọtara ya? So enwere ike ị nwere Agwu, yes, mana Agwu ga abụrụ for public. Mezie Agwu jee n'ihu ọrụ gị ka idebe ude. Ịghọtara ya? Nke a bụ ofu. So mgbe a chọpụtago the level, the volume of your Agwu, amanụ na Agwu iwu na ị ga-arụ ya bụ Agwu. O nwere Agwu ya agba ọgwụ na ị nwere Agwu. Ichukwa Agwu gị mere ihe ị na-eme. Nwekwa ndị wụ na igwere Agwu mana Agwu gị anwa is not yet time ma ọ macha ọbụrụ. Mana Agwu na-enyekwa sign. O nwere ihe anyị na-akpọ ekwem Agwu. Ma for one reason or the other, you are not yet ready. Ma ọ bụ na ị nọ mba ote aka. You live already. You nwebara what it takes to start the ọlụ. Ime ihe anyị na-akpọ ekwem Agwu. Anyị egbu oke ọkpa na nnekwu wee yọọ Agwu gị ha gbaa dị. Oke ọkpa anyị egburu ndị oke Agwu si n'ikwu nne ya na ikwu nna gị. Inyom Agwu anyị egburu ha oke nnekwu si n'ikwu nne gị na ikwu nna gị. Yọọ ha nwee ndidi ka ị kwụrụ ọfụma ka ị wee nwee ike wee mee ihe dị na ya. That one is just for pleading for more time. It's called ekwem Agwu. O nwere ka esi eme the ceremony. Yes. Nke a bụ ya.
then ọzọzi bụ ọ bụrụ na agbasiri afọ wụ na ị nwere agwụ o depend na the level of ya agwụ. O nwere ndị agwụ na-akpasara ihe mana ihe niile wụ ka echekọ agwụ agwụ akwụsị kasara ihe ị na-enye agwụ gị ihe jebere onwe gị. Ịghọtara ya? Nwekwazi ihe onye bụ na onye a bụ onye akpọrọ ọrụ. Yes, ọ bụrụ na akpọrọ ọrụ asị onye ọdịnala agwụ na-enye gị nsogbu, ọ bụrụ na truly na mmụọ kpọrọ ọrụ chọrọ ka nyere gị agwụ enyere ụdị ike ịlụ ọrụ for public. Yes, ihe ị ga-eme bụ enwere agwụ, enwere amamkammesikọwa etu esi akwado agwụ. Ọ bụrụ na iwu onye agwụ ma o dipendịrị na ụdị chọrọ isi wee gada ya, mana ka m nwere onwe mma atụ bụ kọọ ọdịnala dibịa. Ihe anyị mere ọbụla ụmụ ya na-agba ịlụ agwụ. N'ịlụ agwụ a lụrụ na be nna m ka lụ nya bụ agwụ. Bọsị nlụ nya bụ agwụ ejere m na be onye bụ onye isi agwụ n'ikwu nne m. Ọ bụrụ iwu na ọ ga-abụ ya mother brother. Ya mother brother nwere ike nwụ na ha na-eje ụka. Anybody from the clan of your mother can stand as ya nna gị ochie. Echefukwala ka m kwuo nke before nchefuo, nwaanyị adịkwa alụ agwụ azin onwerọkwa esi oke ọlụ nnukwu nwaanyị ma ọ bụ so oke ọlụ eze nwaanyị ga-asị ka ya lụọ ọlụ gị agwụ. Nwaanyị adị akpụdewe ebe a na-alụ agwụ. Ịghọtara ya? Ịkwena ka mmadụ deceive gị maka na ihe anyị na-afụ na social media karịa. Ị nwere ike ofu onye si na ya bụ nnukwu nwaanyị ma ọ bụ na ya bụ onye akpọrọ ọrụ ka ọ dadụ gị ego ọsọ ka ya lụọ ọlụ gị agwụ. Nwaanyị adị alụ agwụ n'ala Igbo. Nwaanyị ama alụlụ gị agwụ. Ịghọtara ya? Ya wuo gị anya ọfụma. Yes, enwere ike ịlụ nwaanyị nwere ọrụ anyị alụrụ ya agwụ mana ọ nwoke ya alụ agwụ. Nwaanyị a nwere ihe enwere ọtụtụ ọrụ nwaanyị anyị alụ n'ọdịnala Igbo. Ha bụkwanụ ndị na-eme omenelu n'ụwa a nọ na ya kịta maka na ụwa ego ka onye ọbụla chọrọ. O nwere ọrụ mmụọ nwaanyị nwere ike ịlụ n'ụwa. Yes, quote me anywhere. Nwaanyị ama alụrụ mmadụ agwụ. Nwaanyị ama asị ka o mere gị agwụ. Nwaanyị arịa alụ agwụ. Instead ị nwere ike iwu so na ndị jere enyu anyị gwọrọ agwọrọ. Ijezie etu agba ahụ ụchụ mana mmụọ na-agba mmadụ ụchụ ime ọtọ nọ mekasị ofe ihe mmụọ agba ahụ ụchụ mmụọ ịmarọ ikwena ka ndị ọchụ ngonooko maka ọnwa onye ya sị na eji arụchazieri ọrụ ọnọdụ ya kazie njọ. Nwaanyị adị alụrụ mmadụ agwụgwa. Nwaanyị adị adọ ada ngwuru. Ịghọtara ya? Yes, nwaanyị na-arụ ọrụ mmụọ nwere nwoke ga na-aba aka ya. Yes, ga na-alụrụ ụfọdụ ihe ahụ nwoke ọ ya alụ na onwe ya. Ịghọtara ya? Nwaanyị aya alụ agwụ. Nwaanyị ama adọrọ ada ngwuru. Nwaanyị aya akpọtụ akwari ọmụmụ. Nwaanyị adịghị achọ egburu ndị ichie anụ. Enwere so many achọ m start gị ndị enwere ọrụ ọ ya batara ụfọdụ ndị ụmụ nwaanyị ụfọdụ na-ebute onwe ha to ọrụ mmiri meli. Nkwa nwaanyị nkwere ụfọdụ ụmụ nwaanyị na-agwụkwọ ọgwụ. Ngwa nwaanyị nwere ike ịgwọ ọgwụ. Yes, mana o nwere ụfọdụ ọrụ kọ ọdịnala wọk nwaanyị ka not do. Enwere ike iri eri maka na ịmarọ. Because akwụkwọ Hosea 4:6 says na out of ignorance and lack of knowledge mere ọtụtụ ndị mmadụ ji ata ahụ. So enwere ike rie erie maka na ịmarọ na nwaanyị adịghị eme ihe ndị a. Therefore ịchọ nwaanyị emere orie ọrụ maka na onye akpara ọcha n'ụzọ aka akpa onye ọzọ akpago gị epụcha n'ụzọ onye ọzọ maka na ị nwere ntị. Na-ekwuchakwa ya tata echi chekwa mee the same mistake. Echi nwanne echi bịasị m eze na ka ihe a ya eme ha. Ihe na-achịgwawo na nwaanyị adị alụ agwụ. So nwaanyị ọnwụna sị ka ọ lụọ ọrụ agwụ ma ọ lụọ ọrụ okwukwe agwụ chọrọ ịnara gị ego tii n'akpa. Ịghọtara ya? Then abịa na agwụ ọ bụrụ na ọ dibịa like nwa ha nwere onwe mmadụ. Enwere ebe nụrụ agwụ bọsị nụrụ agwụ eji mfụ ndị ikwu nne m chekwafu onye isi agwụ na be anyị na ụmụnna m bụ onye okenye nyekwu ya ihe a na-enye. O nwere ihe eji ma mmanya ma ọjị ma ọkụkọ oke ọbara nnekwu ma ihe niile anyị enye ya nyesi iwe gwaji ya ụbọchị na-alụ agwụ. Ọnwụ na be anyị ụbọchị eke ka eji alụ agwụ. Ọ gwazie gị ụbọchị anwa na ya alụrụ na ya abịa ụbọchị anwa. Ọ bịa ụbọchị ahụ weta ọfọ. Nwere ike weta ọfọ, nwere ike weta nzu, nwere ike weta edo. Dada ọbịa ụbọchị ahụ onye gị ọfọ si na anyanwa na ya na-enye gị ọfọ ndị nna gị ha. Ọfọ agwụ ndị nna gị ha. Na ọrụ agwụ ị na-alụ na ị ga-alụ ka ya nka na ị ga-edu ude na ya na ọgwụ ihe ọnwụ na i kwuru n'okwu ga-abịa na mmezu. Ụbọchị a ka ọ na-ebanye gị ike. Ụbọchị anwa ọ lụchara like mụ ụbọchị m lụrụ agwụ ka m nwere akpa aja. Nwe ya na-akpọ ịwa akpa aja. Ma agwọ na agwụ dị iche, ịwa akpa aja dị iche. Elugoro agwụ ihe ị ga na-atụkwa nzu okoro mana ịwa akpa aja ụbọchị aka na-echibe dibịa. Ụbọchị aka na-eko ihe akpa dibịa ịtụkwa nzu 7.
ịta isi eme na edo bụsị aka m nwere akpa mara m akpa aja aka ime ife niile ha na ikwuo na ọya eme adị na ihe always say the truth all the time. Now ụbọchị enwa awachara onye mbe nna gị nyere ọfọ agwụ, onye ikwu nne gị enyekwa agwụ, onye chara mụnye mma nzu si na aka ọnwụ na mgbe ọnwụ na ịmara nzu na ọ ga na-adị ile na ihe ọbụla ịyọ na ọ ga na-eme ha aga ọrụ gị ọfọ ebiri gị aka na agwụ. Ụbọchị a na-arụ agwụ na-enwe ọpụpụ na mbata, a na-eje ogirisi nweta esi arụ ya. Ọnwụ na saịdị ba ya alụcha ya enwe ọkụ ma ọ bụ ite mmiri a na-agbanyere mmiri ihu agwụ. Agwụ gị na-aga ịnọ ọnọ egboro ha oke ọba ndị oke agwụ gboro ndị inyom agwụ bịa na enwekwara ihe a na-akpọ ndị ụrụ agwụ. Mgbe ị nọkọtara ọdịzie ka asị eme ọdị ife ị na-eme ụmụ ndị na-anaghị oke na-achị mebisiri gị ife were aka ekpe gboro ha nwachi eshi ọkụ ọdaizi eti ebe ụmụ obere ọka were aka ekpe tụpụrụ ha ya a na-akpọ ha ndị ụrụ agwụ maka na e nwere ezi mmụọ nwa ajọ mmụọ nwe ndị ọrụ ha bụ ka ha bịa mebie agwụ gị aga ya akpọ ha ndị ụrụ agwụ. Ọrụ ha bụ ka abịa mebie o destabilize ya agwụ ka ya agwụ ghara ịdị coordinated, ka ị ghara ịchịkọ ịchụọrọpụrụ ha aja were aka ekpe gbuo aka ekpe ka eji egbunye ọkụ iwere aka ekpe tụpụrụ ha ya a na-akpọ ha ndị ụrụ agwụ. Etopia na-azụ agwụ rụọ ya na ebe ahụ eleka ịghọtara ya. Nke ahụ maka agwụ alụ n'ala. Mana asị dibịa onwe ihe a na-akpọ ezumezu agwụ ma ike nga agwụ. Ndị agha adị n'ilo, ndị agha adị n'ime ụlọ ọrụ agwụ. Ọnya ka eji asị mmadụ asị na ihe agụ na dibịa asị ụlọ ọrụ dibịa asị n'ụlọ agwụ na agwụ ya. Yes, ebe ahụ agwụ maka na agwụ dibịa na eje ebe ahụ ka ezumezu agwụ ma ike nga agwụ gị ga-adị. O nwere ihe ọzọ a na-akpọ okuku agwụ. Okuku agwụ abụ ihe dị ka calabash. N'oku agwụ nwere ihe ndị na-adị n'ime anyị enwezi ebe a kpọpụrụ ọpụpụ mbata agwụ ọpụpụ agwụ. Now onye ọka like mụ na mgbe nwere mgbe okuku agwụ m dịkwa n'ime ụlọ ọrụ m mgbe ụfọdụ egbuoro m ya anụ maka na agwụ na-achụta ego. Ị na-enye agwụ ihe agwụ na-achụta ego. Onye ọbụla sịrị gị ji egwọwa ọgwụ maka ego gị na-emewe oke ite gị mewe udu akọ mmiri gị mewe agadi nwaanyị gị mewe ofu nka gị tuo ofe afasọrọ ya baa ihe awa ọgwụ agwọrọ agwọ. Ọ bụrụ ọgwụ na-enweta ego. Ihe na-achọ ka ije gwọọ ọgwụ bụ ka istepu on toes ka ị werebe nke mmadụ. O nwere ọgwụ ya agwụcha eto agwụchara gị ọgwụ asị gị jee sụọ ihe nwaanyị dị na nsọ ji wee nọ na nsọ ka ọ ga-abụ ọnwa na ọnwa ọ tụọrọ ụwa nkọntaktị ọnwa na ọnwa ọ tụọrọ ụwa nkọntaktị ma ọ wa asị gị na-egburi ya ọbakwu ma ọ na-egbu ụmụ fọnị animals ndị a niile. Nwanne ọgwụ ka agwọ ọrụ gị. Yes, onye gwọrọ ya ọgwụ ka ọ gwọrọ ihe ọsọ ya kpọọ ya. Ghọtara ya? O nwere ike ịsị gị n'ihere mana ọgwụ ka ọ gwọrọ gị. Ị na-idiri ọgwụ maka na ọgwụ agwọtara na ọgwụ na-eso agwụ ana onye ma ọgwụ ka ọgwụ na-atụ. Ị bụrụ onye na-agwọ ọgwụ ga na-atụ gị so hapụ ọgwụ. And nke ọzọ ọ na-egwu na-agwọ ọgwụ ị ma na ịchọrọ ichukwu ihe dị n'ụzọ gị chukwa chi gị chukwa ya etu a nnọkịta every month wara mmechukwa chi mmechukwa my late father mmechukwa ndị ichie mmechukwa agwụ every month. Otu ichukwara ndị a chukwazie mmụọ ndị ọzọ gị na ha so nwaanyị na ha ya arụtara gị ọrụ nwaanyị na ha ma echekwa oke gị. Mana ọ na ihe mere iji n'ime chukwu ejechekwa ka ije gwọ ọgwụ na-ebu ebu. O nwere ebe ọgwụ ya eburu o jiri aka ya nawa gị oke jiri aka werebe ihe sọrọ ya na ịghọtara ya. Wepụ aka n'ọgwụ. Ọtụtụ ndị dibịa nwere ogologo akpịrị nwere ike ịsị gị ga-eji egwọ ọgwụ mana ọgwụ abụrụ uru maka na ọ chọrọ ka ọ napụta gị ego ọ gbasara ya the consequence ị ga-efesi future like mụnwa. Yes, ego dị mma, money is good, money is sweet, mana ọ bụrụ ego niile ka m na-eri ka mmadụ ga-atụ. O nwere ọtụtụ ndị mmadụ m blọk goro. Ụfọdụ ndị na-ahụ ha bịaga ha sị m na ha chọrọ ịkpọtara m mmadụ ka ndị mmadụ n'iyi ka ha wee je kpọrọ onye aka onye aje gbawa akwụna n'obodo oyibo. Example, o nwere onye nke chat m this morning. Gịnị ka ọ chọrọ ime? Na ọ chọrọ nwa agbọghọbịa ya agbọpụ Dubai nọọ ka m lụọ nke nwaanyị ọrụ nrụcha ya ọrụ eduo m ya n'iyi. Ihe ama agbụ ya bụ na oluo na ofu onye na-sponsọ ya bụ nne ya ukwu na oruo obodo anwa na ọ ga-erubere ya isi na ọ ya akwụ ya ụgwọ ya niile. By then iduchazie n'iyi ya hazi oluzie ebe anwa o nwere ike spend ya less than 1 million naira wee kpọje nwa agbọghọbịa Dubai. Ịbata Dubai ọ nara paspọtụ ụmụ akwụkwọ ọgwụgwụ iji wee bịa odebe ọsịsị onye enye 8 million naira na 8 million naira ka espend wee kpọta gị ma gị na ọ ya enwezi ịgbawaziere ya akwụna ka ngwa akụ si eme gịnị ka ntiwa na-akụ ebe nsugbe ka ntiwa akụ ebe nsugbe maka na mgbe ụfọdụ ị na-emetụ nwata aka ị na-egosi nwata aka na awọ n'ikpe okwute ị na-emetụrụ ya aka maka na awọ na okwute iri. Let me tell you my experience when I travel to Asia.
The first time I traveled to Asia in the year 2003, around April. Let me tell you what happened. If you run that, you know more that, and they had them. Oh, well, on them on the roads, Mama. Having in Nigeria, hey, Pokoromo young ladies say, they will not be ego. They actually bumble down all the potential. Hang well. Kebe is your good with potential nature, they bumble. He may hear the mamma and woman in the gaka, one way he name, and I want to bumble. I know it one barbaro big money cage at bumble. Only Yabuna does no be the fruit business, no fruitable. Less than 30,000 be the fruit business. He bought the ban a food stuff. If you know one of 1 years or 20,000 for the potty happens, and I will go to Hajan every day, and 1,000 plus and every day. Kebe is your woman or Buna, he has head nose again. Now you're Chigi nwere ike ebe anwe nọ na-ere fruit Chineke atụpụta ụnọ nwa abụba ka ewetụpụta nwoke ya adịgbo nwoke ya anụ life ga-echenji ịmarọ mmadụ na ebe chi eche ọka ịnọrọ isi na mmadụ no nwere nọ Dubai je bute ịma ihe o mere na Dubai ka m gwa gị ihe na-eme na isi na ka ime ka onye destiny gị na onye abụrụ ofu agwụ gị na ya abụrụ ofu unu ji ebe a na-eyuzu unu oruzi ebe onye apịta na-ebe arịrị ịchọ ka mmadụ je na-agụ ndụ n'iyi ịghọta ihe a na-agwa gị ha ihe na-achịkwara onwe na iru ebe a na-agwa gị Olu ebe anwo ego ye spend we ike olu na 1 million naira we dupu Dubai. Ato me tiwa ko ibo nsugbe and the onye omuna nwere ode problem don't call to me eza na dey allow the all because this is modern day slavery. I will never eza actually no 120 years on the baro. Now I will not tie aka ni ihe obuna ga we mesia. Obi ma na at rest. Mo emesia oburu ihe metaro maazi. I don't want it. Yotaria echiri munza na I always tell you truth kubrana. Hen na achigwa obu nwa na achọ ka iduo mmadu n'iyi. In modern slavery, don't come to me, don't chat me, I don't do such work. One of my friends, some I'm just footness here name over I do. You won't have those brothel. Never and dash a one ano. That place, Yawa, Kawan, only I'm not going to a criminal. Oh, Mama Gio, you're not achieving or spend Diego, I may spend the 1 naira. My passport, be on I spend the henny now. Uruti, but I know, but that, pam. Ọkpọrọ narụ akwụkwọ ikikere gị idigo standard ma akwa na ebe abụrụ Nigeria ebe abụrụ Abuja ebe abụrụ Lagos ya osi ike ịnarie mana nke ahụ na obodo ya mara and before natakwa again iyi akwụkwọ ihe ọ yeme and echefukwara na okporogogu jee na be ndị dibịa ndị ajọ mmadụ ndị na-achọso ego ndị obi ọjọọ ha eduogu n'iyi enwere ike etu ewerecha ma aje private part wee meditere ọ ga-eghọta ihe a na-achịkọwara gị ha na-achị ịbụ ndị mmadụ na-achọ m ihe expose able today. Now, Mbaka has do that spell under that particular girl. You know, get a covenant under Yawa. You go band with that woman. Now, whoever I mean, as a witness, I'm a living witness. You did at least the first time I'm going to Ingarona 2003. You were bound on a hotel. A receptionist. If we are nature short time, more nature full time. Or wow price, yeah. Ọgwa price ya nwa ihe ọ ga-emezi bụ example o nwere ike sị gị na short time na worth ebe 10,000 Nigerian money o nwere gosi na full time nwere ike ịwụ ebe 30,000 na exchange na Nigerian money ihe ọ ga-emezi gị bụ isi oke na ikwetago na ịchọ short time ma ọ na-ịchọ full time ihe ọ ga-eme bụ jeje kpọpụta ụmụazị niile a ụmụ agbọghọbịa niile a kwụọ na line. That's like my experience. You remember how we say 15 one a line. How one a line now go on work easy and about Christmas. Onwe nke tụrụ aka si nka yi nka nke no nke yo kire to. Ase onye nka ase ya. You choose one onye nka ndị ọzọ niile megide anakpuo. Onye nka ayi choose enwero choice whether my imbecile or ibu nnukwu afọ ma ọ wụ iwu dangwurukwu ma ọ wụ ma ọ iduru ube ma ọ niile esi isi ma onye ahụ echuzu de nwere right esi no as long as na gị nwa na onwe gị chuzuru onye ahụ ije na kanta kwụnye ndị kanta ụgwọ onye ahụ dị obligated iso gị wee baa na the room ịghọtara ya 1 naira ime nye maka na ịkwụ ọnụ ụgwọ na kanta enwere ike madam kpọtara ya na ihe madam kpọtara ya nwere ike ide-eme every month onye ya ego upkeep nwere ike example nwere ike nye 20,000 si na ego upkeep ya o ji ego ma pad ma ọsa na toiletries and rest of them now ọ gwazie na ego niile ọ na-alụta ndị ọzọ 1 naira ama na-abaghị n'akpa
tinye n'ọkwụ that 8 million naira because mgbe ị rute Dubai ọ gwasịghị ego na sọrọ ya na ọma na ebe agwaghị ego na ị akwụ iruzie Dubai ọgwaghị ego na ike nwụ na ị nwere ike ịsa abịa 2 3 years 4 years 5 years ị ka na-agbara ya akwụna ịdịbọ free and they dare not break that oath. Ịghọtara ya ọ bụ modern slavery ụmụ nwaanyị nwee n'uche ya maka na o nwere nwa mmadụ one dị standard ị mana ụfọdụ ndị a na-awa elu ebe ahụ ndozu ndị Arab ndị anyarị nwere ike ole ebe ọsị ọkpọta nkịtị ya ọchụ ọ na-emeghị ihe dị iche iche ọchụ were aka na-afụtụsị gị ọ gbasara ihe mawụ ịdịa not talk maka na ekwuo ojegwa madam ma ị nyere good service then madam abawara gị mba nwaanyị na-achụrụ ya kọstọma dị ụnọ na onye na-etawa ala aja onye nwa ịghọtara ya dị ụnọ who is this person ị chọrọ ịchụrụ ya kọstọma sị enwere ike eticha agha ibecha akwa ma sọmit ya onye a nwere ike ọbịa tefu etu ọ ga-esi mere abuse nke a bụrụ agwa sweet mouth adị m agwa oke ikpere ihe nne mana ịchọ ọtara ya ha fọtọ gị complete kedu ka ị ga-esi na-eme ụdị mmeka ị dị emekọkwa uto onye obi gị nabatara nothing flows nothing no underdress will you like it? Is it not the humanizing human being? This is what you want to get into yourself involved nwee uche ka akwụkwọ m ụnụ ihe dịbatara agwụ o nwere onye nwere ike ịbụ na chi ya edere ya ọgaranya moda ma ọ nwoke ma ọ nwaanyị example ọ bụ na onye ahụ bụ nwaanyị mana chi ya edego na this lady nwere good destiny n'ọnwa anyị ga-akaụntụ millions nwaanyị dị etu a enwere ike destiny ederi na at the age of 25 na ọfụwago millions of naira ihe destiny na-eme bụ na ọ ga-akọnetị gị ka onye ma mmadụ connection a na-abịara gị favor a na-abịara nwoke nwere ike igo moto nwoke nwere ike ịlụ ụlọ nwoke nwere ike iji aka kpọrọ gị tinye n'ọrụ ị ga na-arụta nnukwu ego destiny will bring destiny helpers ndị ga-eme ka ị nwee ike kaụntụ that millions achọ ka ị kaụntụ na ọ bụgoro na ị chọziri ịbazi in evil way as in ịbazi runs ọ bụrụgo natural thing na destiny gatago na ị ga-enjoy those millions of naira because of your previous life you will be ewetarugo ndị mmadụ ga-ewetarugo mee that account of that millions whether ị chọrọ ihe ịnọ into runs or ị chọrọ ịnọ legitimate business that money destined for you must come in one way or the other. Therefore ịfụzi onye nke bịalụ ị na-asị na ọ na-arụ nsọ a ka o si nweta ego ị chọje ka ị nweta aka niile ahara gị na ya nwụọ the same destiny onye ya nwetara ego ị nwere ike ịfụ onye bụ ite njọ igosi na destiny na-eme ya ịfụ onye bụ onye ite njọ nwoke a na-emeri ọgụ a na-ego ihe moto a na-emepere saloon a na-emepere ihe ọbụla a na-emepere everything ego a na-abịara ya nwoke ndị ji ego a na-atachi ego na-ayọ na-eme ego millions a na-abịa na akaụntụ ya ifụzi ego nwa na onwe nwe the right course mara mma macha mma metụ mma aka ma netọ ndị ga na-abịa n'ebe n'ọnwụ ndị itikpo ndị ejiri 1 naira ndị ga na-akọrọ ụsọ story natara ya ihe batara ya bụ na oge nke ya ruburu ma ọ mebi na oge na-edebara na ihe enwe millions at that point in time therefore ichede ka ije soro onye nke ọzọ ahụ destiny ya mere na ọ enwe million iruche ebe ahụ ebe ibe siga ido nke gị kụba ọta don't be faster than your shadow follow your agwu. I can tell you even if you are in Nigeria ị mere ihe gbasara agwụ gị ọ bụrụ na ya ezumezu country na ihe enwe millions of naira believe in me your destiny helper will locate you in Nigeria here ka a ga-esi onye ya emerụ ọgụ from nowhere ka nkọwa na nwantịrị mara gbasara mmadụ ime ọgụ o nwere ike ọ bụrụ onye email ọgụ in your previous life that couldn't pay you back in this present life onye ahụ anọrọ n'ọkwa dị elu obi ya na-agwa but so ọ ga two of you across your path obi ga na-agwa gị go and do something good for this person ọma na-amụ ihe na-eme ya ga na-epushi go and do something good ọma amụ na ọka o wee redeem kwuchiakwa ụgwọ ihe ọma imerie in the previous life ọ ga-emere gị ọkụ without even a demand for much all destiny na-eme so ebe ịma na all destiny ga-eme why na ị nwere ike ịchụkwa chi gị chukwa akwụ gị chukwa ezumezu bụ na mmụọ gị na ha so ka ị chakee ka ugo ka ihe a nke iwu destiny nyere gị gba oke gị ka o ruo gị aka ije na-achọ ka ị dị faster than your shadow ịma na onye bụrụ chi ụzọ gbagbo onwe ya na ọsọ ị na-anụ ka ndị Igbo na-atụ ya n'ilu so don't take everything into your hands thinking nọ imewe evil ka m gwa gị eziokwu ọ bụrụ na esi nọ ka imewe evil na ide ọzọ na-eme onye a na m akọwagoro m the secret na agwụ o nwere ike ọ bụrụ na onye a na-agwụ ya dere n'oge ego erugo ihe nchakị ego ga-abịara ya whether ma o tiri aka na legitimate business before then ma o tiri aka na evil that millions will come because why nature will never owe you
Never will nature will never own you. Nature will make sure that whatever you give to nature, you receive back. In the previous earth life, only you sow the good seed that deserve you reap good thing. That good thing will come. Pure eating. So it will come in one way or the other. People will come. All the people that don't connect you to a good husband. Will live to again. Not nature does that. Or because of no name money making. No. Here not a guagable. Sao to the nose again. Mako could be a delay. Could bring delay in your destiny. Sao to the nose or to quachi to quaboge. Move with the right people. Don't stop keeping negative people as your friends. It could affect you because Imon or Akun FF. Imon or Akusona friends you are keeping can contaminate you. Don't you know? Look for people with positive mindset. Make them your friends. Which people do you normally chat on social media? Do you chat people that normally will add value to you or people that will not add value? You can follow whoever you want to follow, but please follow somebody that will add value. Somebody that you can pay a visit. Somebody that you can learn one or two from. Somebody you can open up with. You must have spiritual mentor. You are not doing those things. So gịnị bụ agwụ? Concentrate on your agwụ. Ọ bụrụ na agbara ọrụ jee n'ihu ọrụ gị. N'ihu ọrụ gị ahụ ị nwere ike at 9 minutes wetara gị favor. Ka ngwa one thing. Achọghị m ihe na pass through. O nwere lady mma now as we speak. Onye Nsụka. Mana obi nnobi. Man, a friend of mine, he's a millionaire. A Nudugona Woke, a handsome guy. This lady, they made Dibia. Oh, is a wife. Whom we see. We say, we saw whom we say. But on would know Gendana no dinner under 18 years. She's still in her 30s. But no more whom we say. Then I did a problem overcall. The marriage rasa. Today, a young man that is about 40 years, he married her with 5 kids. Today, that young man and Nagwage go warrior all standard una na nobi. Notaria? Yan na check wala guna. In one condition here, phone when they say I don't want to good thing I've been able to always a lie. I can tell you what it is. Imagine a divorcee with 5 kids getting married. I'm not getting married to any I cannot get married. Getting to a guy that has a millionaire. A guy that is very doing fantastically well. You know that? So one problem is what I can say maybe you don't know you open a destiny say that you must get married. You must get married. You know what? So, maybe here now, Agwu the key. Chukwu Agwu happy here in Dosonina. Now, only one you want Agwu, manage your alone or the church. More money no Budo Ibo. More than Guruben Nage, whom would ever may allow a Galu, Macron will be a yellow Agua. Agua is yellow Agua. We don't have a company Nagamana, the only name here. Manona family may allow the head to. Oh, the Kaisa Lord and Dow. Yai they men condabo, a lot of him or Kukwau. Yes. A low Kukwau was it, or Kukwau, Konyaga, Chukwukwia. Kukwau will kidnap baby, why kidnap baby. Depend the kissing where convenient everyone with a kid. Manokukwa media moya do no. Then neighbor Aguano, now my William. He would Agu Okop and Niku, outside the bay, Okop and Nikumo way boom. Oh, one do but for the neighbor Agu Kita. I'm an old Agucalo, upon the Agucalo. You all want about one answer now, or we will keep it. But the Jinkite Magu. Manabem by a needle. A bunubor Magu Mukita. I edge around Kite Magu. Nabai, he and Manago, either name my William, Money Burioka, Money Burian, Money Buriabu, Connie Dude, Kunwanede, Yotaria, the Taka is a Manabai. Maybe head an Agwu. Agwu with the spiritual horsepower.
that is propelling whatever the gift that you have. And the gift of a man make it away for him. Dalo. In the nature video, why did you open him when he ain't go Basara? The thing is, you go about yellow child, we have Agwu. Yellow child, we need to go at least once in 3 months, once in 4 months. You go Agwu. I won't want to give you a booty. I'm going to go cover and you will my duty. Ah, Kona Copo, you're not about to give home. I wouldn't do Nejibo. Oh, one little Agwu, I will have a go command, no domant. I want to send the Agwu since last year. They're going to be with the last year. The more Agwu have a domant. You know, I will not go in my account. My did you go or bad domant or pushing all. So you need to deactivate it. One name may be had knows again, but you had an Agwu, half walk. Or one man, Yagaka, Makandogi. In the nature video, join one the job when you went in hand, Kusita. Or we have to go. Send the message in WhatsApp. Money talk about family name more. Send the message in WhatsApp 0805 78 37 672. I want to talk in what I'm saying na YouTube. I am almost over 400 and something lectures. I could go so far, not Nanibo. Then my YouTube channel, Ogbuefi EZE-ANA Ugochi tubelu. Bafam, Ogbuefi EZE-ANA Facebook or Instagram or TikTok. And all our social media handles. I get more kunana. They go I will get money. I guess you make sure don't go to that. Dalano.
wee na-asị kedu ka o si dị gị gịnị na-akpọ nna gị na ị na-akpọ nna gị ga-alụrị ọrụ okwu gị ọnụ ahịhịọ gị ndị nna nna gị ha ga-etinyere gị aka na ahịhịọ ihe ọba gị ka ị nweta ihe ị na-achọ mana mgbe ị hapụrụ chi nke ndị nna nna gị ha hapụ ya ancestors wee sị na ị na-akpọ chi nke ndị ala ndị ọzọ ọ bụrụ na ị bụ nne n'ebe na-anụ olu agụ wee na-agụ nwa gị agụ wee na-agụ nwa n'ebe gị kedu onye ị ga-ebu ụzọ si owe nke bụ eziokwu ị ga-esi ebu ụzọ bido ndị mmadụ isie ebunye mmadụ gị elu akụ si wee dị mgbe ọbụla ị nọ na mba ịkpọkụrụ na onye nsọ nke ndị ụka anyarị ọkụ ochi nke ala nna gị ọkụ ya ancestors nke bụ eziokwu na ha ga-ebu ụzọ nụrụ anụ akwa gị maka n'ihi na ịbụ nwa ha n'ime onye arụ ha mana mgbe ị hapụrụ ya ancestors je na-akpọchi ndị ọzọ na ndị senti ndị ọzọ nwanne ọ ga-ahapụ gị ahụ ọnya ka na-ewe kama anatago na be nna m ya gasị daalụ ụmụ ọdịnala Igbo ekenego m ụnụ ndị niile na-esonyere anyị n'oge awa nke eziokwu n'ụbọchị tata ekenego m ụnụ niile anụchara m ozi ụnụ niile daalụ ụtụtụ ọma na ụtụtụ ọma nọ a sị na ihe ọma ga-emere ụnụ n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile a sị m na onye na-achụ ụnụ ga-ada onye mejọrọ ụnụ na-achụ ya na onye a ga-adakwazi n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa ise ya gazienụ.